Ebian Indonesia, Jakarta. Ega pastor, a Christian bu a pastor. Pastor Kobo, only honor, only call, he has a job. He's a pastor. On a ngubia, on SSG, time for everything. Obosho Kalua, or Gabe Kaoka, in Indonesia. On Monday, ye megani, ye focus to all activities. Ya Gaboro. Sometimes ụfọdụ ndị pastor in Indonesia, ụfọdụ ha na-arụ na bank, ụfọdụ ha na-agba ọkada, you know, a lot of them na-ere pass moto, pass machine, ụfọdụ ha na-eme all sorts of businesses. Come to Nigeria, my country, a pastor sị na ya bụ a pastor, ya were akara aka na ndụ ya niile tinye n'ụlọ ụka. On Monday, digging deep. On Tuesday, cleaning of the church. On Wednesday, fellowship. On Thursday, Amam. On Friday, night vigil. Saturday, Amam. On Sunday, Akaoka. I don't know. Still, in Indonesia, because a pastor, I have aka fuchuku. Amam ihe mere chuku ji kesia Nigeria no na azụ no na amụ anya for cry out loud. What is going on na ba ike gwura ọnụ ma na-esu ma onwezi ihe na aghọta. Ke ihe dị ya.